ọmụ Chief Zebus Abarah Ugo1 na Mbaise ebe a unu bịara anabatara m unu ebe m ụlọ izizi m rụrụ na village anyị mbụ so and obi dị m ụtọ otu unu siri bịa ụkwụtụ ndị ọzọ si na-abịa na-ekele Chukwu na ahụ ọma mere ọsọ ịrụta ụlọ na village ejide na ịpụọ na mba kpata ego orute ụlọ ya ghọọ akụrụ ụlọ ndị ka anyị amatala na ọ nwere ihe dị ka m nọ ebe ọ na m nwere ike nweta otu room ma abụọ anyị nwere ike nọ bịa rie ṅụọ so obi dị m ụtọ ịnabata ndewe ije mbụ dị iche na ụzọ ije ke ugbu a ụzọ ije mbụ o nwere ndị na-aga na ha ga-alọta mana ndụmọdụ na-enye ndị ka gaa n'igbu onye ọbụla ga-alọ ọ dịkwana ihe hụrụ ugbu hụpe anya ala Igbo nwere hụ ọbụla onye kpata ego na mba ya lọta ụlọ ihe ọ ga-eme akọ ha akọ ebe anyị chọrọ development and ọhụ anyị yọrọ ndị nọ ụzọ ije ịlọta bịa tinye aka ka emepe ebe ka anyị ebe a even ịgata from grassroots village gị gbagowe ị ga-ahụ ihe ị ga-eme so onye ọbụla ha nna ya gwa ha ka ha lọta bịa anya aka emepe ebe ka anyị ebe ọ dịkwana ka ebe ndị ha gara lọ onye ebe ị gara dị mma ga-ewere ihe dị mma ebe ha were lọwa bịa chi ndeke gị so ihe gaga ọwụta ụbọchị siri dịrị anyị hụ na kemgbe tupu anyị aga obodo Igbo ọ dị ihe mkpụrụ mmiri wa ma ọ wụ ebe ahụ ka anyị matara ihe ọwụ but anyị ga na ebe a na-anụsa ndị ka anyị ga-aṅụ mkpụrụ mmiri so ọ dịkwara anyị ihe ịtụnanya si n'ọghọ ebe ka anyị ka mkpụrụ mmiri nọ but ndị na-aṅụ mkpụrụ mmiri bụ ndị ọcha na ndị western world but ha nwere ụzọ ha si aṅụ ya nke ndị ka anyị ji emefu ihe ke ha oke ọ dị mma iti aka na ha gbasara mkpụrụ mmiri ọ nwere ihe eji mkpụrụ mmiri arụ bekee ji ya arụ bara uru ọ wụghị ịṅụ ya aṅụ petọ ndị ka anyị ga-tiri aka na ahụ ọjọọ were ya ghọọzie ihe eji egbu mmadụ o ji egbu mmadụ so ndị ka anyị na-etighi aka na ha gbasara mkpụrụ mmiri ana m ayọ ha sị onye ọbụla wetu aka na ha gbasara mkpụrụ mmiri o ji egbu mmadụ mkpụrụ mmiri na ọ nwere ihe bekee ji ya arụ ihe bara uru ọ wụghị ịṅụ ya aṅụ so ndị ka anyị ga-tiri aka were ya na-aṅụ ọ ya ahụ ejila ọ jiri jọgbuo onwe ya na njọ ma ndị n'ụzọ ije lọta ịchọ ịzọ ọchịchị ọ dị mmadụ ahụ emere na iwu na ọchịchị ka ebe o nwere ka ọ dị o nwere ndị ọgụ wee lọta so but anyị otu ihe siri dịrị anyị ga-agwa anyị sị ha lọta bịa tinye aka mejie ebe because ịhụ ndị n'ụzọ ije nwa ahụrụ ha ebe ahụ ha nọrọkwa n'ọchịchị agaghị ewelata ya agaghị eme ka ọ dịrị ire because anyị nwere zuru ihe niile zuru oke kwesịrị ime ka ebe anyị ka ọ dịkwa ka ebe ndị ọcha peta ndị chighachi ekwebe and ọchịchị ebe a nọrọ na lineage and anyị chọọ ala enwe ike ile ndị okenye ndị nọ n'ọchịchị na-ewepụ ha ụmụ youth ndị furula afọ bata ọwaghị ndị gị ka ama ihe dị mma ile anya bụ ọdụ ụzọ anyị nwere ebe onye zụrụ moto 40 million 30 million ndị bụ na road o ji ebe egbe ya ndị gọọmenti zụrụ moto oke ọnụ ndị na-agba ebe ọdụ uru ọ bara mmadụ ịzụ oke moto na-agba ya na nkukuru mmiri anyị amarabile but ndị echi ka ịlọta ọ nwere ebe bara uru agaghị iji anyị na at least ha mejiere anyị ụzọ mejie environment dust free na country ndị ọzọ nwere anyị kwesịrị inwe ya so eti uche na ya then ọrụ dị ahụ and ọ ndị furu afụ atụ na-asị nwata okwu nganga ya ka okenye isi awọ ihe ama ndị furu afụ bata n'ọchịchị ọ ga-enye aka o nwere ihe ndị amụtara ha ebe ha agaghị at least nye ọrụ n'obodo nye onye ọbụla ọ gachara skuul akwụkwọ nye gachara akwụkwọ aka ọ pụta ọ ga-enwe ihe ọ ga-eme ndị ọchịchị ike egbu ogala nọ na lineage gala dị njọ ehi ọbụla ebrekere that lineage echemebe anyị ga-adị mma ndụmọdụ m na-enye ndị youth ma asị m kwuo enwere ọtụtụ ndụmọdụ ekwesịrị ha inwe dịka ndị youth ekwesịghị ịnọ nkịtị enweghị ọrụ ịbịa na agriculture ike agwụla ndị youth anyị because onwe onye na-emeghe empower agriculture but anyị kwesịkwara iji aka anyị ndị youth kwesịrị ijikwa aka anyị tinye onwe ha empowerment ịrụ ọrụ ugbo
inweta ike adịkwa most of them, but itinye aka onye ọwụla nwa onye Chineke mere ya ka ọ dịrị ọwụrụ ogbe ị ga-eti iwu uchu na hụ ọwụla ị na-eme hụ akpọrọ ya hụ ọ sọrọ akpọ ya sọkwa ya kuwe mmiri kuduwara ndị ha onweghị ihe ị mere na ego na-anọ. The only thing mere anyị nụ na ndị youth anyị adịgo lazy, umeala adịgo ha, but ha bịa chịkọlata onwe ha ọnụ mara that ọ dị ihe eji agwa ọjọọ eme nwee hụ onye ọbụla chọọ hụ ọbụla. O nwere akara aka dị iche iche, o nwere ndị nwere creative na so ha itinye aka ọ ga-agara ha agara. Ndụmọdụ na-enye ha onye ọbụla kpakalata isi ọnụ ụwa adịghị ihe eji ebe eji eje, so dịka ọ dị ha wetu obi ala onye ọbụla ga-ahụcha ha ọ na-eme. Mma Igbo TV unu agbalịala, obi dị m ụtọ. Ana m ekele unu onye ọbụla gara na YouTube or Instagram or any other social media na ọ ga-ahụ Mma Igbo television dị ya. So unu nye aka ka anyị nwee ike ịgbazito ndị youth anyị na ndị niile ndị ime obodo ka amata ihe megeni.